Ekwu na-arụ ọnụ aka anyị zọrọ okwu okwu anyị, anyị zọrọ n'ala a, ihe ọma ka anyị zọta. Ise. Nke kọrọ ụwa n'aja anyị. Ise. Dike laji, dike laji. Eze n'ọkụ bụ member. N'ezie, ọ bụ member. N'ezie, ọ bụ member. Ekpokpo member. Igwe bụ member. N'ezie, ọ bụ member. Ọnụ ọ bụ member. Obodo member, obodo. Aka ọbụla si n'elu na-achọ ka ọ kwuo na ihe anyị na-ekwu aga awọkụ, Holy Ghost. Fire! Okwu ọgala bụ okwu Chukwu. Mmadụ ọbụla, mmụọ ọbụla na-ekwu na ihe a m na-ekwu aga awọkụ, Holy Ghost. Fire ya ya ya. Ya bụrụ na ihe m na-ekwu na m bụ ihe ọzọ.